n'eziokwu eziokwu obodo edergo jinji maka na ya batago kpọmkwem n'oge ha iji akwalite omenala n'ụzọ pụrụ iche. Ọ na-abụkwa elekere ya 3 na ọkara kpọmkwem kwa ụbọchị Fraịde niile anyị egwuye ebe a chinchim n'ịkwalite omenala ndụ ọma ndị Igbo na-ebi. Anyị na-akwalite ya n'ụzọ pụrụ iche maka na ọ bụ onyinye Chineke nyere anyị. Ekelela gị nwafọ Igbo na ebe ọbụla ị nọ wee na-ege m ntị ugbu a. Ana m asị na ọ ga-adịrịrị gị na mma. Ọ bụrụ na ị nọ n'obodo Enugu n'akụkụ ebe anyị nọ, mmiri na-ezo, ahụ na-eju ndị mmadụ oyi, maka na ọ bụ ọlụ Chineke. Anyị wee na-ekene Chineke nke ukwuu maka ọlụ ọma ya. Ebe ị nọ ugbu a, ọ bụrụ na ahụ na-ete ebe a, ọ kwa ọlụ Chineke. Nsị gị jisie ike na nke ọma nke ị na-eme. Ihe mma bụ na gị wa bụ nwafọ Igbo n'ime ihe ọma. Asị m na ọ ga-adịrịrị gị na mma. Ọ dịrị gị mma na Eke, asị m na ọ ga-adịrị gị mma n'Orie, ọ ga-adịrị gị mma n'Afọ, ọ ga-adịkwara gị mma na Nkwọ. Kwa ụbọchị ọbụla Chukwu okike abịa ma Chukwu kere Igbo ga na-eme ka ọ dịrị gị na mma. Lee ya, maka na taa bụ Afọ, ọ ga-afọtara gị fọjuo akpa n'ihe ọma. Gịwa na-azụ azụ ịzụta afịa na-agara gị silili welele. Ndị niile nọ n'afịa ma ọ bụ ahịa Afọ, asị m na tata na unu ga-afọ fọjuo akpa, mana unu ga na-afọ n'eziokwu. Ihe ahụ bụ nke na-akpa unu, Chineke ga-afọpụta ya wee nye ya unu. Ihe gị niile nke ezoro ezo eliri ya naanị o, afachiri ya afachi, egbochiri ya egbochi, a ga-afọpụta ya wee nye gị nke gị, iwe were ya wee dịba na mma. Inwe na-asị onye ukwu onye nta, mba ọbụla ị nọ wee na-ekiri m, ọzọkwa ọ ga-adịrịrị gị na mma. Ekelela gị too Chukwu, ya bụ nwa Chibueze. Asị m na ọ ga-adịrị gị na mma. Asị m na otu anyị si eme ya o wee na-adị ụwa niile na-afụ ka anyị si eme ya na mba ụwa, na ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị ụlọ ọrụ anyị Solid FM, ma dịrị ndị niile, ma ndị isi, ndị ọbụla, nwoke nwanyị, onye nta onye ukwu. Ọ ga-adịrịrị gị na mma. Ọ ga-adịrịrị anyị niile na mma n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka gụnyere chinchim n'akara 9. Ihe ọma ka anyị ga na-afụ. Wee na-asị ọ bụrụ na ị bụ nwafọ Igbo, chebiri anyị tata, gwa ha n'ebe ọbụla na mba ụwa dum, ebe ọbụla a nọ wee na-anụ ya, iwere ndị enyi, ndị ikwu, ndị ibe, gwa ha na ya wuchigo kpọmkwem n'oge ahụ anyị ji ekwuo agbasa ozi dịka o si dị. Ozi ọma, ndụ ọma ndị Igbo ka anyị na-agbasa ebe a. Ndị Igbo bido na gboo Chineke wee kee ha kwee ha omenala dị mma, ọdịnala dị mma. Nke taa bụ ka anyị si efe Chukwu anyị, Chukwu okike anyị. Mere na ọ na-abụ na gboo oge nna nna anyị nọ, alụ adịghị ka ọ dị taa. Ka a si fee Chineke, etu egwu Chineke wee mee na obodo dị mma, na alụ adịghị dị ka ọ dị taa. Ọ bụ ya ka anyị ga na-eme n'ụbọchị nke taa. Ana m abịakwanụ. Adema ekelela gị na amara na ndị nka nọ na Chineke gọziri ha nke ukwuu. Ha na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Abụ m Chizzy Ani. Ajụjụ mbụ na-ajụ bụ gịnị mere na ụfọdụ ọ bụrụ na ndị nna nna anyị ha, ụfọdụ n'ime ha were asa ha isi, ugbu onye matagoro na asara gị isi, gịnị mere ka jikwere kwere sọsọ na nke ndị mba ọzọ? Ụfọdụ ndụ ugbu a, ihe niile gbasara ha bụ adịgboroja, ma ndụ ha ma ihe niile ha na-ebi. Gịnị ka m na-ekwu? Ụfọdụ bụ uwe ha yi n'ahụ atụrụ ya atụ, a na-atụbata ya atụbata, ndị ọzọ mere nri ha na-eri, ndị ọzọ nke ndị ọzọ ka ha ji yibe isi. Ụfọdụ ịma na ọ bụ Chineke ndị bịara abịa wetara ka ha si ekọ nke ha, ka ụfọdụ ji hibe isi. Chefuo na tupu ndị agha abịa, na Chineke kere ndị nna ndị Igbo, ke ndị Igbo mara Chukwu okike, mara Chineke, mara na-ewechi kere ha wee na-efe ya. Mana ugbu a ị na-agwazi mmadụ na-asụ Igbo na-akpọ Chineke, o were ego ụfọdụ ị gara asụ Chineke, Chukwu okike, ụfọdụ echere na ọ bụ ajọ ihe ka ị na-ekwu, maka na ọ bụ ajọ
ọnụ na nkọtọsị atinyelefa n'obi mere na imirikiti ị na-ekuzi ọdịmma ndị Igbo ka a ga-esi bido n'oge mmebe dịka nna nna ya si fee Chineke ha, sọpụrụ obodo, sọpụrụ nsọ dị n'ala, wee nsọ. Ọ ga-abụ onye ọbụla mere alụ n'oge gboo, onye mee alụ ejide onye ahụ na o mere alụ, onye ahụ na-agọ ewu ụzọ a na-eje asị ya ọ dị mma, bịa kọsọrọ ya Chukwu Okike, bịa n'ala ndị obodo ebe ị mere ihe a, kwụrụ n'ala a, kpọkwuo Chukwu si ọ bụrụ na nke a na ọ bụrụ na aka gị dị n'ihe a na-ebo gị ka ihe dị otu a ihe dị otu a mee gị. Ọ bụrụ na aka gị adịghị na ya, ka ngọzi bịabara gị, ka ịdị ogologo ndụ, ihe ọma mebere gị. Ndị gboo mere ya ọ dị ile. Ọzọkwa ajụjụ m na-ajụ ugbu a mere na bụ gịnị mere na ụfọdụ ji ihe si na mba ọzọ, ọkachasị chi ndị ọzọ wetara fa kọrọ ha maka ha na-amaghị ka ha si eme, wee hibe isi ịkpọzie afa Chukwu Okike dịka ndị be anyị na nna ya si efe Chukwu, ha na-ewe iwe. Abụ m Chizzy, ana m abịa. Ndị mmadụ afụfụ na-ekweghị n'ihe ha kwuru, ha mụzuo ụmụ ha na-eji egwu ahụ ha fụrụ ndị ọcha mere ndị ọzọ na ọ bụ ụmụnne ha, na-ejizi egwu ahụ na-azụ ụmụaka, na-asị ha tụkwa onye ọcha egwu, ihe ọ bụla ọ gwara gị na-eme na ọ bụrụ na ime ya otu a ha si mee onye nke a mịrị n'ọkụ ma ọ bụ n'anwụ, a ga-amịkwa onye ahụ. Ihe a bụ akụkọ dị, ya bụ ihe atụmatụ ha ji ma ọ bụ usoro ha ji mee ka ihe ọbụla ha na-eme ka ndị isi ojii na-echere na nke ha kachasị mma. Ha megidere ya mee ndị niile, ma ndị ụfọdụ ekweghịkwa, mere na ụfọdụ ka wetụrụ matụ ihe ewe ndị ha ji ike wakpo oge a, ndị ahụ ekwe ha n'ihe ha kwuru. Mana ụfọdụ n'ime ha mechaziri ka ha si ike a ha na-achịziri ndị mmadụ na-elesikwa ha ji na-akpata ego. Ndị a niile elesiri, ụfọdụ ndị a na-elesighị ejiri ụzọ awụọ niile na-asa ha isi ka ha hafụ ọdịnala, afọ onwe ha, ka ha hapụ ife ọzọ niile ma ọ bụ ikwe n'ime onwe ha, ka ha kwebezie n'ime nke ndị ọcha, ihe ọbụla bụ ihe ọcha, ka ha kwere na nke ahụ na ọ bụ ha kachasị mma. Wee na-asị gị, na-ajụ kedu nke anyị ji aka ugbu a? Efụkwara na gboo na anyị ji Chineke anyị aka, ọ na-aza anyị ekpere, mana ugbu a ụfọdụ ejighịzi chi enwe nke anyị ji aka, maka na enwe nke ị ga-asị na ọ bụzi ya bụ nke gị. Ugbu a ihe a na-achọ bụ ka anyị chefuo otu anyị si bịa ụwa, ka anyị chefuo otu anyị si bụrụ ndị Igbo, ka anyị chefuo akụkọ gbasara anyị. Ụfọdụ anyị na-akọ akụkọ gbasara ndị Igbo n'ụzọ ọma, ndị ezipụrụ ezipụ, ndị asagoro isi n'ụzọ ọzọ, n'ụzọ ndị ọcha ha atinyegoro ha egwu n'ahụ, wee na-ewetu ma na-akọgharị otu ndị Igbo si dị, ma ọ bụ ka obodo ndị Igbo si dị ile. Mana ya iwu ewe ka ndị nna na-asị dị ile. Ihe anyị ji ekwu ihe a bụ na n'oge ahụ na alụ adịghị ka ọ dị ugbu a. Ngwa ọ bụrụ na ọ bụ eziokwu na ihe a na-agwa gị bụ eziokwu, gịnị mere alụ ji kara njọ? Gịnị mere ụfọdụ n'ime ha ji eme alụ karịsịa? Ọ dị mma, gịnị mere eji jiri n'ụzọ aghụghọ atụgasị ego? Ọ bụrụ sọ ụfọdụ na-eri ego, ndị nke ọzọ bụrụ ndị a na-asị ha bụ ọnụ kpee ekpere. Ajụjụ anyị na-ajụ gị bụ ihe ị kwesịrị ichemi echemi, ka ị naghachite azụ jee chọta ihe obodo gị ji dị ile, na ka ndị nna nna ji fee Chukwu obodo ji dị ile, ihe ọma wee na-emere anyị n'obodo. Alụ adịghị dị ka ọ dị taa na gboo. Alụ nke dịgodo adị ama ka esi ejide ya, chọpụta ya, mekwa ka onye ahụ mere ya taa afụfụ ihe o mere, ndị mmadụ wee na-atụ egwu Chineke. Oge gboo ọ bụghị na a ga-abịapụta pịaba gị ụtalị, mba, obodo ga-ejikọ aka ọnụ sị gị ọ dị mma, isi na ime ihe a, mgba bịazi nwụọ iyi, bịa kọsara ya na kọsa ya na igwe na ala ka afụ gị. A na-eme ya ọ dị ile, obodo wee na-adị ile, ihe ọma wee na-eme. Ịpụta n'ebe
okwu na-esere mmadụ na mmadụ ikwu eziokwu maka na ewe ka ị ga-esi tụọ asị gị mbịa ngwa ebe ọ bụ na isi na makara ngwa bịa kọsara ya Chukwu ọ bụ na iji ọfọ ihe wee na-eme ọzọ. Ihe anyị ji akụ ihe a bụ na imirikiti ụfọdụ ugbu a ndụ ha bụ adịgboroja. Ihe ọbụla a na-eme bụ nke ndị ọzọ gwara ha mee. Ngwa ka ọ dị ugbu a, ọ bụrụ na obodo ndị a niile a na-enyere aka na-azụ ahịhịa na-eji akwalite ụfọdụ obodo anọghị anọ ka ewepụta ofu ifewanụ si na iwe nke a wee nke a merie ka ịbataba obodo ha n'efu ka ị bụrụ onye obodo ha iruo ebe ahụ ị na-alụrụ ọrụ na-emepe obodo ha. A na-echefu ihe niile gbasara nke anyị na-ekwu ya na-ekwusi ike n'ọnụ ka na-ekwube ndị mma ka esi akwa nka gboo bidoro gboo na ndị Igbo bidoro ịkwa nka na-akpụ ụzụ na-eme ihe ọma dị iche iche na-alụzi na-edozi ụwa. Ọ dị mma maka ndị na-asị a na-achị ka anyị je gbawazie ọtọ mebe ihe a. Biko oge ekere ewenugo ihe ifụrụ si n'afọ yiri uwe wee pụta ụwa. Otu o si dị na be ndị ọcha anyị chekwubere ọkwa otu o si dị ebe a maka na oge ekere anyị na nna nna ha gboo ha bịara ụwa. Ọ bụ eziokwu na onye ọbụla gbabara ọtọ mana anyị bidoro chọbagazi ka a ga-esi kpuchie ahụ. Ụfọdụ jiri akwụkwọ, ndị be anyị jọgide akwụkwọ ebido webe owu dụba ewere anaga ndị ụzọ akpụ anaga onye mara na akpụrụ anaga gboo agbụsị anaga eje were owu nke na-epukwa n'ana ha fịa ya. Ụmụ nwaanyị anyị na-adụ ya nke ukwuu oge ahụ. Adụcha akpụke ewe nke a na-akpọ akpụke ejiri ya kpuchie ahụ. Osi otu a na-aga a na-agbanwe emegide nwaanyị dụba ma ọja eji akwụ nwa. Ụmụ ihe dịgasị iche iche ka e bidoro mebe nke a bụrụ uwe. Anyị makwa na anyị bụ ụzọ na-eme nke a. Ndị obodo ndị ọzọ dịka chi nke ha si ke ha nwere ike chọpụtakwa nke ha mana ha bịa sasịsịa isi sapụgodo otu esi efe Chukwu wee were chi nke ha na ụmụ nke ha na ihe nke ha tinye ndị ụfọdụ n'ime mere na otu anyị si jiri nganga na-ekwusi maka omenala anyị ike na-ekwusi ọdịnala anyị ike na ndị a sara isi na ọ na-ewute ha nke ukwuu mana ha na-ekwu nke ha. Anyị nwa bụ mma nke bụ kwere na nke otu osinachi anyị agbachi ya nkịtị mana ọ na-aba anyị na-ekwu ọ na-ewute ha. Gịnị ka ọ ji ewutekwanụ gị? Eche m na ọsọ n'igwe bụ ka o si sọ ihe mana ọ bụcha ya maka na ndị nna anaghị atụziele anyị ụzọ ihe ọma a na-ewepụta dịka na be nke anyị were anị ogbeke ebe a na-edebe ya bụ ebe dị nsọ. Ebe a ka anyị na-eje eme agọ mmụọ akpọkwu Chukwu anyị ewere ka isi mee ihe ọjọọ. Ndị be anyị pụta akpọje ndị niile ahụ ebe a na anị ogbeke eje nwụọ iyi. Gee ntị, ị ma na ndị agbata obi anyị na ndị obodo ndị ọzọ nọ na Nkanụ na ebe ọzọ na-abịa na anị ogbeke anwụ iyi n'oge gboo. Onye aka ya dị ọcha ọ nafelu ma aka gị adịghị ọcha ị gaghị agba ahụ. Anyị wegasịrị ebe dị iche iche anyị wee yi agwọ nneche anyị agba ewere ka o si gbojuo dọrọ ije kpesa ijiri ọnụ gị na-agọ ihe a na-anụ ịkọsa ya ka o si dị gị n'obi. Ị na-afọ ọsịsọ ozigbo ị na-afọ ihe a na-agbanwe ihe a na-adị mma udo a na-adị mana ọ dịghịzi. Gee ntị, ị na-eje n'ebe a m na-agwa gị ọ bụ ka o si dị gị ka ị ga-esi iwere ọkụkọ na iwekwana nke ọbụla iji jee kekọsa mana ihe o ji tọgbuo onye ọbụla ma nwoke ma nwaanyị ma onye niile bụ na ihe ahụ niile iji jee ebe a ndị niile bụ ndị nze ga-esori ya n'obi ọma anaghị atụ egwu. O nwee ike ọ bụrụ ofu iko ka eji ṅụọ mmanya ị ga-aṅụ onye ọbụla erie ya ṅụọ ya mana nke ndị na-asa gị isi a
ị gaghị abada ama ebe ekere ego atụtara nke ị na-ama ebe nri maọbụ ji unu ji mee owuwe ihe ubi maọbụ nke unu na-akpọ ya. Ị gaghị ama ya, ịmagodori ama isoro dozie ya edozie ya na-ana. Ka ọ bụ na ịmaghị na-ewe ndị na-alụsị ụlọ ọrụ dị iche iche na ndị a na-asa isi alụsịa mesie ha agaghị eme gịnị nwa ha maọbụ dịka na iji maatụ n'ụlọ akwụkwọ ha na-alụgasị. Mmadụ one n'ime gị, mmadụ one maọbụ ụmụ gị one nọ ebe a, ọ nọrọ ebe a ịmara ego onye na-akụ, mana ị gaghị afụcha ụmụ ihe a niile maka na asara gị isi. Iwe ga na-ewe gị na asị gị naghachite azụ bịa debe aka gị nsọ, bịa jide ọfọ, bịa dị nsọ, ka ihe gabara anyị nke ọma, ka alụ si n'ala anyị pụọ, ka alụ kwụsị, ka udo dịrị anyị, ka ahịa ukwu a kwụsị, ụmụ ajọ ahịa ukwu na ihe ndị ọzọ bịa buru ego, sapụ aka butere ego, ka ọ kwụsị. Ihe anyị na-ekwu bụ na anyị maara Chineke tupu atụbatara anyị nke ha tụbatara anyị. Abụ m Chizzy. Ọ bụrụ na ị bụrụ onye Igbo, ọ bụrụ na ị bụrụ onye Igbo na-eme ihe nke ndị bụ unu, mana ị bụrụ onye Igbo, biko meenụ nke ndị obodo gị, jụọ ese ka na ndị na-anaghị ezife Chukwu ha. Abụ m Chizzy. ụlọ akwụkwọ anyị nwa na ọ ga-enyekwa aka. Uchechukwu gọzie gị nke ukwuu, ọ ga-adịrị gị na mma, udo dịrị gị, daalụ. Ndị be anyị na-ege ntị nụrụ ihe Uchechukwu kwuru. Ọ bụrụ na anyị iwe ndị eze ọdịnala n'ezie ndị eze ọdịnala, ọ bụ ụdị iji a ka unu kwesịrị ịda na-eje jee ya n'obodo nke unu, ka ụlọ akwụkwọ dịgodu n'obodo unu, ka esigodu ndị ebe a na-eme ya. Mgbe ndị eze niile bidoro n'obodo ha mee ihe a Uchechukwu kwuru, e were akụkọ akọsịrị maka ihe gbasara ndị Igbo, ewe ụdị akụkọ ifo a na-efogharị maka iji kụziri ndị Igbo ihe, maka akụkọ mbe na onye wọrọ awọ na ka ihe ndị ọzọ niile. Akụkọ gbasara ndị Igbo ka ebidogodo otu ahụ, ka ndị eze ọdịnala bụ ihe gbasara ọdịnala unu, ka ebidogodo n'ebe a wee bido. Ndị eze niile jee n'ije a, ka ụlọ akwụkwọ dịgodo na ebe ị na-achị, ka eje ya n'obodo jee mara ihe kpatara ya. Ọ bụzi na-ewe ka o si dizie unu ejikọ aka ọnụ fụ na ụdị ihe dị otu a dịka ndị eze ọdịnala ọ bụ ya ga-eme ka ọdịnala, ka udo na ihe ọma dịka ndị nna nna ha si mee ya, ka ọ dị ile n'obodo anyị. Daalụ Uchechukwu. Ka anyị nwekwara onye ọzọ na-akpọ, mana ọ bụrụ na ị batara ugbu a, akara ekwentị ị ga-eji tinye ọnụ bụ 099 maọbụ 09902031109. Maka ndị na-anaghị ata aka anyị na-ete akara ekwentị ị ga-eji tinye ọnụ n'okwu ebe a bụ 09097711009. Ya bụ 09097711009 maọbụ 09023111009. Ya bụ 09023111009. Ka m nwekwara okwu wee na-aga. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Alo. Ndị ka email. Chizzy. Nwanne m ekele gị. Biko gwara afa gị na ebe isi akpọ. A na-akpọ m ọnwụ chekwa. Ọnwụ chekwa ga-adịrịrị gị na mma. Ndị ebe isi akpọ. Onye aga ya mbụ onye amadika ka anyị ijem. Abia Steeti. Udo dịrị gị nwanne. Biko nna ikwu Chizzy. Ọsọlọsọ. Mụnwa nọ ebe anụwa na-akwụdịsị niile n'ikwu. Ọ gwara ya alị anyị ga-esi topụta kịta anyị gosi nsọ gbasara omenala be anyị. Ife anyị kọrọ dịka bụ onye obodo anyị. Na gboo anyị nwere nsogbu
maka ndị esi meri ya kịta maka na aghụghọ digodi mgbe amalite esi eme ya alụ digodi mgbe amalite esi ekpote alụ na be anyị kpọmkwem okwere anyị a na-akpọ ala olu amadike na amadike ụmụdịgo ife furu efu maọbụ na a na-enye mmadụ enyo ma o nwere isi ebe aka mmadụ ga na-agbazi ewetaga nọrọ onye ọbụla asịrị na ya ebi ya jee ebe ahụ bụ eziokwu mana ofu onye n'ime anyị pụtara si na akpataghị ya isi ụta si na ya akpọrọ mgbe isi na-emesi isi na-eme ka edezi ife a nsogbu ikpe anyị irute ebe ahụ ọdụrụ dị ka ọ na-adị ụmụ ahụ ife niile ekwuwe kịta ihe asị nọ nsụ ka a na-atụ ọ bụrụ na ọ ga-efecha fecha anyị na-ejesi obodo dị ihe a niile anyị ga-achọpụtazi edozibe ụmụ ihe a niile ndị ọcha ajanụba anyị fatọma kịta ọ na-eji a na-ezu ozi na-eme nke a na-ewere ego ndị mmadụ ụlọ a na-edebe ego nke ndị na-eme ya ọsọ akụzi ya bụ na ike mmadụ amaghị ka esi eme karịa esi emekwana ya bụ kịta taa gboo ndị Igbo balụ gwafe afa gụọ ya taa gboo anyị kụnye kịta ịfata agụọ bụ chifu ekunye ife ya adị mma ka ọ dị nnọọ ọfụ maka nkwube kịta afọ chi etiti daalụ nwanne m udo dịrị gị ọ ga-adịrị gị daalụ ife anụ maka ikwu chiri azụ ka chiri azụ ọsịsọ daalụ udo dịrị gị nke a bụ eziokwu biko gwa m afa gị na ebe isi akpọ oke gaa n'iru ngwa gaa n'iru oke ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru ọ dị mma daalụ ọ ya ka anyị na-atụ alụ nke bụ eziokwu bụ ị na-ege ntị ọ dị mma nke bụ eziokwu bụ ndị chesara ihe a chọwa ka edozibe ya mere na ya bịa hibezie webezie eze n'ime ime obodo n'agbanyeghị na ka anyị si achị na gboo ụfọdụ obodo na gboo ka esi tọọ n'obodo onye tọkasịrị n'obodo na obi ya na be ya ka a na-anọ eme nzukọ ọ bụrụ onye ndu ọ na-eji eziokwu mkpara eyebeziri emegbezie webere mkpara ndị ọcha wekwara mkpara ahụ yie ebe ndị mmadụ eburu ụzọ kpụba ha chief amegasị ugbu a na-akpọzi asụ ya bekee warrant chief ugbu a ha bụzi igwe bụrụ eze mana ihe ejidebe ha bụ ụfọdụ ndị a na-enyekwanụ ndị ọcha na-abịapịa aka ihe mkpọrọ a bụ ndị afụrụ na ha na-ekwutu okwu n'obodo ike na onye ha bịa na anaghị eji ike awọrị ha ka afụgasịa na ọ bụ ndị a na-agbanygasị ụmụ ihe ha na-eme enye onye ahụ mkpara ha na ha alụbazi asịzi ya achịkwasịbazie obodo ewegasị ndị ọcha yegasịrị mkpara n'obodo dịgasị iche iche ndị a bụ ndị akpọrọ warrant chief mana ihe anyị na-eche bụ na otu a bịa mebezie wee wezie dịka igwe na eze sizie ha mabazie ihe gbasara ọdịnala n'aka apịkwa n'aka mara ndị okenye ndị ma omenala a ga na-eyi ụdị ihe dị otu a dịka nwanne anyị oke si jụ ụzọ a ga-esi wee mebe ya ndị igwe bụ ndị kwesịrị ịhazigasị ụmụ ihe a niile n'iji maatụ ọkwa ọgbara ọfụ ịgụ akwụkwọ na ihe ndị ọzọ ewe ndị gboo pụtara wee dịgasịa ụmụ ihe niile dịka o si gbasata Igbo tinye ya n'akwụkwọ ada agụzi ya ndị igwe a kwesịrị ịjụ eze gịnị mere na ada agụzi ya dị efu ifo ada emezi ihe gbasara Igbo n'ụzọ Igbo ọ bụghị ime ihe Igbo n'ụzọ ndị ọcha maka na ewu ihe bụ na mmadụ mere ihe Igbo dịka ihe Igbo mana ụfọdụ oge aba apụta sị tie mana oge nke a sị gị na oge nke ahụ agafego na ihe a bụ ihe ọgbara ọfụ mba ọ bụ ime ya n'ụdị otu anyị si eme dịka ndị China si eme ihe ha niile n'otu ndị nke ha si eme n'ime na asụsụ ha mana edemede ha ndị India na-emekwa ọ bụghị ime ya n'ụzọ ka ime ya n'ụzọ ọgbara ọfụ n'ụzọ eje tie si n'azụ gbakọ ịkwa nke ndị ọcha
ihe na-ebe aka na-ebekwa isi mkpu aka nọkwara na akpa mkpi. Ọ bụrụ ụdị a ka anyị kwuru. Anyị na-ekwu ndị bụ ọ na-anụ okwu ịbụ ndị Igbo n'ezie ka ha mebe ihe Igbo dịka esibeghị ibe ndị eze mebe na ihe Igbo. Biko gwa m afa gị na-ebe isi akpọ. Ọkịja niile Ọkịja. Ọkịja gaa n'iru. Anyị mara na ndị na-anụ ka ụmụnne anyị na-asị ka anyị esi wee nwee nzọpụta n'ọrụ mgbe niile. Nsị ka ntinyekwa ọnụ nnọọ ka mgbakọ ka ha nwee ndidi nnọọ na ọbụla ọfọdụ anyị o. Ka ọ bụrụ ọfọdụ nke ba. Kama na-ama fọdụ ndị na-aza na ha bụ ndị eze ọdịnala na-amara ife ha na-eme. N'ihi na ha bụ ndị echiri n'ụzọ na-abụrụ ụzọ omenala. So ha ma ọbara otu anyị sikwe na mkpa ndị omenala. Otu ya n'ụzọ ọchịchị wuruwuru na a ga na-emekwa bụ ụzọ wuruwuru. So ka anyị nwee ndidi n'obere oge nzọpụta na-abịa. Anyị mawa na nwanne anyị nwoke nna m dịka ọdụ ome ka anyị mara otu anyị si kwere chi anyị. Andị afa Chineke anyị bụ Chukwu ọbịa. And otu a nna kịta na-ekwe m na Chukwu ọbịa dịka ihe ọbụla ọ na-eme. Bụrụ mmadụ otu efu na kịta na mmadụ na-asụ mkpọkọrọ bekee ahụ na-asụ ma ọ na-asụ latịn ahụ na-asụ ụlọ mbọ kịta a na-adụ n'afọ ọ ikwuo nke m nụrụ tupu mmadụ ibe nke asa gị daalụ Ọkịja daalụ nwanne daalụ. Dịka Ọkịja si kwuo ehibe eze n'ụzọ ndị ọcha maka na ọ bụrụ na a chọrọ ime ya n'ezie eduo ndị igwe n'iyi n'ụzọ omenala ewere ọfọ ndị obodo ye ya n'aka o jide ọfọ ndị obodo ewe ka esi ahazi ọfọ eburu ọfọ ndị obodo adịbeghị dị n'obi eze. Ọ bụghị ije were mkpara esi ebe ụfọdụ na-abụ ewere mkpara je si n'obodo oyibo goro ofu mkpara wee pụta asị na enye gị mkpara were asambodo ye gị mba ihe a ga-ebunye gị bụ enye gị ọfọ nke ị ga-akpara n'aka bụ aka ebe na nke ndị obodo ọfọ ndị obodo kwekọrịta wee hibe wee bunye gị ya ikwube eziokwu mara na ọ bụ omenala na nke ndị obodo ka ị ga na-azọ. Ọ bụghị ebunye gị ya ị bụrụ onye Igbo mana afa gị na afa nna gị bụ afa ndị ọcha mana ị na-asị na ịbụrụ eze ọdịnala ndị Igbo na obi gị ọ ga-ekwe n'omume. Kedu ka eze ga-esi nọrọ ọ gaghị aza afa obodo ya ọ na-aza afa mba ọzọ ị na-aza eze ọdịnala obodo a? Ọ dị ka ịnọ ugbu a mmadụ esi ebe a ma ọ bụ onye ọcha nọrọ na be ya zaba afọ Igbo mana ọ bụ eze ọdịnala obodo a. Eche m na a ga-esi imi na mara na ka ọ ga-esi mee e wee bọrọ nwaanyị na-achị ọ bụrụ omenala ha. Biko ihe anyị na-ekwu bụ ka anyị febenu Chineke anyị n'oge ndị nna nna ya fee Chineke anyị n'ezie na alụ adịghị ka ọ dị tata. Alụ dịgodo ewe ka ha si eme ya. Gwa m afa gị na-ebe isi akpọ. Afa gị na-ebe isi akpọ dị maka nwere ike. Gwa m afa gị na-ebe isi akpọ. Ekele gị nwanne ndị ka email. Hello? Ana m anụkwa ihe ị na-ekwu ndị ka email. Chizzy on ndewo maka Christmas. Daalụ ezigbo mmadụ. Ọ Somadi esi na dọrọ bakụ. Somadi na ọ ga-adịrịrị gị na mma o. Ka nna m si wee gwa m. Ọ sị na mgbe ndị ọcha na-abata na be anyị, ha ji politiks wee bata. Ọ bụrụ ndị ọzọ anyị niile kwetechara n'ihe ndị ọcha kwuru kama na ọ bụrụ otu esi wee dị ọ dị ka ihe a na-eme n'obodo a kịta anyị nọ na atụcha vootu wee ya chọrọ ịnọchite anya anyị na Abuja ma na steeti anyị nọ atụcha azụ Abuja eburu onye ọzọ wee tinye ebe a ọ bụrụzie ndị nkịtị tụtara na vootu ka a na-agụzi ọ bụ otu ịma na ha ji ike wee bịa gbajite anyị ụkwụ gbajie anyị aka. E nwere ofie nchọrọ ka ndị be anyị wee mata ịma na e na-ekwu gọọmenti bụ mmadụ bụ gọọmenti adịgo. E nwere ya na-akpọ ancient days like China, Japan, Germany, it's a white people. Ha otu aka ọ dịkwa ndị Igbo anyị anụgo na gọọmenti tupu ndị ọcha abata kama na
anya ka a bịara ịzụ ọ dị ka ụka ha wetara so ha ekwere ka ndị nna nna anyị hazie gọọmenti nke ha mgbe ahụ n'obi ọcha dịka na ndị ọtụtụ ekwetara na mmegbu ọrịa ọtụtụ wee bute nsogbu aka dịcha ụfọdụ ụkwụ na aka mana okwu anyị na-ekwu taa ga-atụ aka ọtụtụ mkpụrụ obi ndị mmadụ maka anyị gbagbu Chineke tupu ndị ọcha dị na be anyị ndị Igbo ọbụla nwere usoro ha ji eme ihe na onye nwe ntịrị ya nụrụ ozi ọma Chineke ọ bụ na anyị na-ana isekwe na omenala otu esi emebi ya mgbe mbụ ọ ga-agara anyị mma dịrị anyị mma mgbe ọbụla ị na-eme ihe ọjọọ n'eze eze ihe ọbụla ị na-eme ọ gị na chi gị ndewonu ka m wepụ ọnụ ka ndị ọzọ wee kwuo Daalụ sọ. Daalụ. ndị eze anyị bụ na ma ndị gọọmenti anyị onye ọbụla tinye aka n'ezi omenala ọ ga-adịrị anyị nche niile na mma mmadụ a na-anụte ndụ aka ndewonu nwoke ndụ azụ ise daalụ Somadị na ọ ga-adịrịrị gị na mma. Ụfọdụ ndị ka na-eje a na-asakwa ha isi a bụ egwu na-atụ ha. Ọ dị ka ihe Tochukwu Chibueze nke m ebe a kọrọ m nke na-eme n'ezi agụ na be ha. Ndị mmadụ fụcha akụkọ gbasara omenala olu ụbọchị ụka sakwa ha isi ka eje ebe a ụkwụ ha anọghị n'omenala, ụkwụ ha nọkwa n'ebe nke ọzọ. Obi ha apụgo na eshi asara ha kama na ihere ka ji ha. Ihere ji ụfọdụ ka a ga-esi wee pụọ ka a sị na ya ejebe maka na oge ụfọdụ ihe na-ebutekwa ihe a nwanne ọ bụrụ na aka gị dị ọcha ị ga-ama na ihe a na-ekwu bụ eziokwu. Ụfọdụ bụ ndị ọ ga-aba apụ ha asị na imebego alụ na isebego ndị alụ maka na onye ọbụla debe aka ya nsọ na-esi na ya na-azọ nke nna ya na-eme ọdịnala be ha. Ihe ha na-eji akọtọ ya bụ na onye a na-emezi alụ anọgide atụke ya na onye a na-akọ nsị. Ihe a bụ ihe eji asa isi. Lee ka m gwazie gị ụfọdụ ndị a na-eje were ihe atụrụ atụ n'ahịa ụfọdụ kee n'ukwu kee n'ụkwụ asị na na-eje oge eluo na oge mana afọ na-agwa otu a ọrụ obodo na-ebido oge a bụ oge ahịa ha na-eji ele mana ị ga-atọ ntị na ugbu a were ego ahụ iji chọọ ije ihe ofu ya amụma ụgha ga-abịa gburu tọsa na nna gị were alụ wee bata kee ihe atụrụ atụ n'ukwu ma ọ bụ kee nke eji n'aka wee bata n'obodo gị ọ na-egwu ya ọ na-eli ya n'ime ala ọ nọkịta ọ bọpụta ya isie nri kwụọrọ ya aka si na onye a na-afụkwa ụzọ. ọkwa ashị kpachara ya gị. Ọ bụ na ị were ego jee were ego a ịchọ ka Chineke za gị ekpere jee chọọ ndị ihe na-esiri ike n'obodo gị jee mee udo nyere ndị obodo gị aka jee mee udo n'obodo gị ewe ndị na-ewe iwe ihe ụfọdụ n'ime unu na-eme wapụta dịka ihe na-esi ike n'obodo bụ ụfọdụ kpatasị ego kama a ga-eje nyere ndị obodo aka eje na mba ọzọ jee biri na-edozi obodo ebe isi bịa abụziri ọchịchịrị na-echi na-emechi ị na-asị na ihe na-esi ike ewere ka ụfọdụ ndị asara isi ji baezie ndị ogbenye ya ime eboro ha amụma asị obodo tụba ego. Ụfọdụ ezinụlọ atụba ego kama unu ga-eche ka unu ga-esi mara na ewe onye umengwụ na ka unu si alụ ọrụ. Cheta akara aka dị n'ezinụlọ unu ndị nna unu na-alụ gbugbo ihe na-emere ụfọdụ ogbe ewu na ọkụkọ ka ha na-akpa na-eriju afọ mana ejụrụ ya. Ụfọdụ ụgbọ ọrụ ugbo ịkwa nka ịchọpụta ya na ọ bụ ihe mara ihe na-ama ama na ezinụlọ dị iche iche mana ụfọdụ chepụrụ ihe niile mechichie ma ihe ekwesịrị ịra na-emere ndị nna nna ekpere ekwesịrị ịra na-eme na ezinụlọ gị dị emezi ya dịka ị kwesịrị. Ihe shie ike asa gị isi ije chọba onye ga-abịa gwu ana gwupụtara gị ana oje nna afịa zụọ wee kezụọ isi udele maọbụ isi agwọ maọbụ isi ngwere maọbụ ihe a tụrụ atụ oke ya n'ukwu fuchie ya n'ụkwụ ọ na-egwu ana n'ọzọ ya ihe a na-agbada n'ala ọnọgide were aka bee si unu mechisie ya ọtabi ọsọ okwu ntabi ile baba bụ awansa ọ ga-egbo were ya o wepụta ya ọ na-akwụbara ya aka. Ihere kwesịrị ịra na-eme unu niile. Ihere ga-eme unu. Ọ dị mma ụfọdụ n'ime unu kwere asị gị na ihe atụrụ atụ adịghị ire ma ihe ndị ọzọ mana a ga-eburu ihe atụrụ atụ gwupụta ya n'ana gị asị ya na ọ bụ ya ji gị ikwe.
onye sasịa gị isi ọ sị gị na ihe atụrụ atụ na ya ji unu na-aga n'iru mana ọ ga-asị gị na unu na-ekpere chi atụrụ atụ chi ebere nke ọzọ mana ihe atụrụ atụ a ka ọ ga-eji sị gị na o ji ebutesi ya n'oji gị ọ sị gị na osisi atụrụ atụ onwe ha ya onwe ha ụkwụ na enweghị ọ dịghị ile mana ofe ihe osisi atụrụ atụ a ka ọ ga-eji besịkwa ya n'ọya ji gị ndị be anyị duzisizi ebe ha na-efe chi ha dị ile ejiri asị na awọ kọtọsị ya sị gị na ihe apịara apị ụmụ mpịampịa ihe mana a ga-ebe kee n'ukwu sị gị na ya mpịampịa ihe a bụ ihe ji gị ikwe ịtụrụ ego bukwara ego bụ ihe ya akwụọrọ ya gbupụta ụmụ nwaanyị ihe ihere kwesịrị iji mee unu bụ na uyi ụmụ ndị na-anaghị akwanyere dị ugwu afụta egbusi ikpere na ana na-efe ofu nwoke nwannu gbusi ikpere na ana ya nne si nna anyị hei alụ kwesịrị ime unu niile ihere kwesịrị ime ụmụ ụfọdụ n'ime unu ọ bụrụrị na unu ma otu Chukwu si fụ unu n'anya dị mmụ Igbo otu Chukwu si fụ unu n'anya ya anyị ndị nna anyị ma ochie ha mara Chineke debere anyị ụmụ ihe dịgasị anya ha ji chekwa obodo anyị ji ile ị kwesịrị ịda na anyị nwa nwere kwa ụbọchị ịmara ihe dị n'obodo gị ị kwesịrị na ịnwa nwere ihe a bụ ihe a na-achọ achọ ka ọ bụ na ịmaghị ụfọdụ na ụfọdụ na-abịa ha na-enese ụdị ka Chineke ji jee anyị mma ha eje chebe echiche ka ha ga-esi mee nke ha ha ejeje kpụzie ya akpụ na-eji edozi ụlọ dịka okooko asị na flawa osisi ha na-eji eme osisi dị na be anyị ha edozisi ya na-edobe ya na be ha na-echọ ka ọ dị ka be nke ha mana ụfọdụ ga-abịakwa na be gị eboro gị amasị na osisi dị na obodo unu na-egbu gị ikwe oge ole na ga-eji na-akapụ na ego ụfọdụ oge ha atụba gị ego dịka ofu obodo tụgoro ego bụ ebu ya ofu ya amụma nke a sizie na mmụọ dịbe ha karịrị na ya na-ejekwa ụdị ije ha je butekwa ego ọzọ ka onye ha je tụkwara ụtụ bute ego ọzọ ka ya wee bịazie mee na kemgbe ya tụrụ tụbu ya na ezinụlọ ya bụ yaramị ya nrịarị ebe niile na ụmụ ya o jigoro ọnụ ya bụ onwe ya ọnụ maka na ijere ịchọrọ ịwọrị ndị mmadụ ewe obodo ihe dị na be ha dị ile ị gaghị awọrị ha ịwọrị ha ifu ihe maka na ya ka were mmadụ one na one ka ji ihe n'obodo ha mere n'obodo ha ka dị ile uru kwesịrị ịda na-ekene ha ị na-eme omenala mechie ya ike debe aka gị ọcha maka na ịma na ime nụ njọ ime alụ ịfụ alụ ịtaba afụfụ ekele m onye ukwu kelewe nta biko ka m were sọsọ ya gbee ya nke ka anyị pachie na oge na-asị ya kwarapụ kwarapụ biko bee ya nke ana m anụ ihe ị na-ekwu bee ya nke anụmanụ ekelere gị na okwu gị bụ achọrọ ka anyị mata na colonization ebe ndị ụlọ dịrị mma bụ enwere things anyị nwa mụtara from there today ụmụ Igbo anyị nọ na every nation dominate all through colonization today anyị nwere people like Chizzy that na ya nwere Igbo anyị nwere ha na US nwee ha na America nwee ha na Israel nwee ha na everywhere enwere mgbe ibu Israel colonized na Babylon amụtụkwa ha mụrụtụkwa development there enwere lot of things anyị mụtara through ndị ọcha ndị ka dị mma ọnwụghị ihe niile nwụ ndị ka dị njọ anyị ma na enwere ndị ka dị njọ ha mere enwere operation ha mere those operation helpụtara anyị mepekwa anyị anya anyị mụtakwa ihe today anyị nwere education today you know that I had produce living cotton IDA without only any idea. Phone I use today, computer I use, the radio I don't need without only any idea. Or the I am not produce here. I that colonization everywhere on I am said, but then a lot of weight on that to cry. Now I am not related. Even though I had a significant beyond than us. ọ dị mma ịma na oge na-asị ya kwarapụ anyị nụghị ihe ikwuru nwanne daalụ a sị na ọ bụghị oge aka masị ka nwanne anyị were ekwu mana ka anyị dị oge ya nwanne ọ na-abụcha eziokwu anyị bidoro na ịna-anya ka esi ke ụwa ihe mere nke anyị bụ na a bịara anyị kwụsị ka anyị si aga n'iru ma anyị dede anyị nwere ka anyị si ede akwụkwọ dịka ndị China si ede nke anyị na-anakwa isi CBD anyị nwere ka esi akụzi nkụzi anyị na-eji amụ ọrụ
anyị na-akwa nka na-akpụ ụzọ. A gwara gị na anyị bido dụba uwe nke anyị n'ụzọ nke anyị jiri aka na-adụ ya ka ebidoro jiri akwụkwọ dị n'edu n'ime ọhịa wee na-eme dịka efere. Mana ọgọdọ ndị be anyị tụba osisi, tụba ikwe, tụba ọdụ, webe agbụgba nke unu na-akpọ kalabash. Anyị bụrụ ndị ọcha bịa kụziela anyị ya, anyị na-aga n'iru na-amụta ya. Emegide na-eji kalabash eme ya, ndị na-akpụ ụzụ kpụba efere, kpụba ngaji. Oge mbụ osisi ka eji eme ngaji, atụọ ngaji, agọ ngaji eji esi ya, ekwu ka anyị na-akpọ ya, atụọ ya, ejiri osisi tụọ ya. Ndị anyị na-agakwa n'iru anọgide ndị na-akpụ ụzụ chọpụtakwa na mba na-akpụ ya dịka igwe na a ga-akpụta ngaji, na a ga-akpụta efere. Ọ bụghị ndị ọcha gwara anyị na anyị nwere ike isi n'ala weta nnu. A na-eme ya na Ebonyi na-akpụ ya. A sịkwa na nnu a bụ ezigbota nnu dị ile. Ihe anyị na-ekwu bụ mba, ọ bụghị ndị ọcha na ya. Anyị kwụsịrị nke anyị kwụsịrị ka anyị si aga ka ntụnyezi ya maka ndị na-anaghị aghọta development anyị kwụsịrị ya. Asa anyị isi ihe niile anyị na-emezi bụrụziri nke ndị ọcha, asịzi anyị na nke ha ka mma. Ọ bụghị eziokwu. Anyị na-eme na-aga n'iru. Anyị gba ọtọ bịa ụwa, anyị nọgide chọpụta, jiri akwụkwọ na-eyi, nọgide chọpụta akwa owu dị na be anyị na-ada, ihe a na-akpọ owu, were aga eji adụ akwa na-adụ uwe, emegide wee akwa ete, ewegasị ụmụ ihe a niile. Ọ bụghị eziokwu. Anyị na-ama akwa n'ụzọ nke anyị, mana asara anyị ji gbanwezi nsị mba sizie n'otu ha si eme ka anyị kwesịrị ịda na-eme. Ụfọdụ nwụrụ nke ha gabazi ọsịsọ, maka na ị na-anya ịfụ na ha na onwe ha na-agbaba ọtọ. Nwanne m, ụgbọala ha a na-agbazi ugbu a, ọ bụrụ na ụgbọala ha mepụtara mgbe gboo, igbe akwụ na uche nke unu na-akpọ kọmputa, ndị mere ya ofu ụlọ ka ọ na-adị. Mana eme na ụmụ ihe a niile na-epe mpe maka na ewerozi ndị na-ama ha aka. Ewe ndị a na-emere ya, ndị isi ojii, ihe niile ewezi ma ndị ọzọ ojii na-efezi chi ndị ọzọ, na-aza afa ndị ọzọ, ga-amazi na ihe na ha na-ana. Ihe anyị na-azụ ọ bụ ka anyị zọba nke anyị na-echi na-ewere ihe Chineke kere n'ime ala Igbo, na-ewe ụbụrụ Chineke nyere anyị chọpụta ya, anyị na-eme nke anyị. Lee anya, mba ndị ọzọ na-eme nke ha, Amerịka na-eme, China na-eme, India na-eme. Ụwa niile na-ejezi imirikiti ha na-emezi isizi na China apụta, maka na ha kwere na nke ha mechaa ha pịa obi tie aka dee ya n'osi n'obodo China, ma mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ewe ga-anọgide ndị Taiwan chọọ ibido, asị gị na ihe anyị mere na Taiwan a na-ama aka. Enwere ihe ga-eje na Aba, ndị a ga-eyi, a na-alụ ihe dị iche iche na Aba, a na-alụ na Nnewi, a na-alụ n'Enugu, a na-alụ n'ala Igbo dị iche iche. Ọ nchọpụta kama na ihe o ji dị iche ugbu a bụzi maka na ya ebidoro wepụta na nke a bụ nke ndị Igbo anyị a na-eyomizi dịka ndị nke ọcha si mee ya, maka na anyị kwụsịrị nke ha. Ọdịza ka nke ha bụ ụzọ. Ọ bụrụ eziokwu, maka na anyị nọ ha abịa na-aga n'iru, ha abịa anyị kwụsịzie ịga n'iru, anyị sobezie ịga n'iru nke ha na ofufe nke ha. Ihe anyị kwuru taa bụ ka anyị si fee Chineke anyị, obodo anyị wee dịrị. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Atọla ọmala atọla ofe ka ofe esi ya n'ofe. Abụ m Chizzy. Biko kwụsịa na obodo ana ike, kwụsịa na ala nna gị ike. Anyị abụghị ndị nke abụọ, anyị bụ ndị mbụ. Anyị so na ndị mbụ. Kwụsịa n'ime onwe gị ike. Ekelela gị too Chukwu.